Congratulations, I've seen the glory of God. Congratulations, see what the Lord has done for me. Congratulations, I've seen the beauty of God. And I will come back with a nice song to say the Lord is good. Oh. I say I will come back with a new song to say the Lord is good. Oh. Congratulations. Oh, congratulations. Congratulations. See the beauty of God. Oh, congratulations. See what the Lord has done for you. Congratulations. I've seen the glory of God. And I will come back with a nice song to say the Lord is good. Oh, I say you will come back with a new song to say the Lord is good. Oh, oh, congratulations. Congratulations. Oh, congratulations. Congratulations. Ụtụtụ ọma na ndị enyi m, ndị ikwu na ibe na ụmụnne na ụmụnna. Unu ụra nkwara ọfụma? Ọ bụrụ otu ahụ, ekele dịrị Chineke nke bi n'eluigwe, n'aha Jizọs bụ onye nwe anyị, amen. Nwekwe nsogbu ọbụla onye ọbụla nwere ogbochi anyị ikele Chineke, mana nke kacha mkpa bụ ihe kachasị ihe niile bụ na anyị rahụrụ n'elu akwa anyị dị iche iche wee bilite na ndụ na ume na ahụ isi ike. Ka otuto na nsọpụrụ na ọja mma dịrị Chineke anyị bi n'eluigwe, n'aha Jizọs bụ onye nwe anyị, amen. Etetara m n'ụra isi ụtụtụ a. Tupu m eteta n'ụra, abụ a m bụrụ mgbe na-adịchaghị anya, mgbe na nkeji ole na ole gara aga, bụ abụ m bụwara wee teta n'ụra. Esi n'ime nrọ bugide abụ ahụ wee pụta n'ihe, si Chineke, ihe ọma niile nke ị kwadoro m ka o zuo oke n'elu isi m, n'aha Jizọs, amen. Ihe ọma ndị ọzọ kwadokwara ndị enyi m na ndị ikwu m na ndị ibe, ka ha rabụ ihe ọma niile kwadoro ha ka o zuo oke n'elu isi ha n'otu n'otu, n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị, amen. Ihe ọ bụla anyị na-eme n'ụtụtụ a dị mma, ka ọ gara anyị. Chairman, morning, sir. Ka otuto dịrị Chineke onye mere ka anyị wee dị ndụ wee pụta na n'ahụ isi ike. Ka anyị na-aga, ka anyị gata ọfụma. Ihe ọ bụla anyị na-eme dị mma, ka anyị mee ya ka Chineke nara otuto. Chineke ga-agọzi anyị. Pụkwa anyị taa ga-ebutere anyị ihe ọma, mbata anyị ga-ebutere anyị ihe ọma, ihe ọ bụla anyị tinyere aka ga-abụ ngọzi ngọzi. Biko, onye chekwa na onye ọzọ echiche ọjọọ. Ihe onye ihe ọma mere, kelee ya. Onye ihe ọjọọ mere, achịkwara ya ọchị, aṅụkwara ọṅụ n'elu isi ya, kama rịọ Chineke ka onye onye ahụ obi ọ ga-eji die ya. Rịọ Chineke ka ọ kasị onye ahụ obi, maka na mgbe anyị na-eche ihe ọma nye mmadụ ibe anyị, ka ihe ọma na-ezu anyị ahụ. Mgbe anyị na-eche ọganihu n'ebe mmadụ ibe anyị nọ, ka ọganihu na-abụ nke anyị. Mgbe anyị na-eche ụzọ na ihe ga were siriri were nye mmadụ ibe anyị, ihe ndị a niile na-ezu anyị ahụ. Mana obi ọjọọ a na-ebutere onye ọbụla ihe ọma. Ya mere, ka anyị kelee Chineke na ihe ọma mere mmadụ, yọọ Chineke ka o nyekwa anyị akụkụ otuto ahụ n'ọnụ. Ka anyị pụọ. Ọ ga-adịrị anyị mma n'ụbọchị taa. Ọ ga-adịrị anyị mma n'ụtụtụ, dịrị anyị mma n'ehihie, dịrị anyị mma n'abalị. Ọ ga-adịrị anyị mma n'Eke, dịrị anyị mma n'Orie, dịrị anyị mma n'Afọ, ma dịkwara anyị mma na Nkwọ. Ka anyị gaa, ka Chineke na-nye onye ọbụla n'ime anyị n'otu n'otu, n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị, amen. Ngwanụ, ka ọ dị ọhịa dịwa ka enwe ama. Ka emesịa.